Hello? Eh, on the way, anọ m on the way. Oh, aye, cherekwa, echefuole m ibo. Chief Imo, ụlọ ihe gbagakwa nkịtị kịtị kịtị, agbaga kata kata kata, na-aga na-aga aṅụ mmiri detụ iko. Ọ gịnị? Ihe ọma mere. Ihe ọma mere, phone m zaga ugbu a wụ Ogechi, nwanne m nwaanyị, Ogechi Abara Emezi. Ogechi Abara Emezi, onye Ụmụarịa ma Obowu. Kalụ m Ụmụahịa. Ka ya na di ya ha bikwa na London. Ma ụmụ ya, ma nne ya, ma ụmụnne ya niile, ha ncha bi London. Ogechi wee kpọọ m na phone, sị m na taa wụ a great day for a great man, a man from a great community that does great things. Ya wụ great, great, greatest, greatest. Chief Imo, sometimes ị na-asụ English ụta ma na-ele gị anya, na-asụ na-asụ. English ahụ nwe ọ bịara abịa. Ịmacha English. Gbasara English ahụ nwe. Ka m na-amadị English, agịdịkwana m ama Igbo, ọwụ ihe ọma dị ha. M ga-amacha English at least, Igbo nke kwanụ nke m m mara oyi n'isi. Gị merie m na English, bịanụ bịa merie m n'Igbo, ma ahụgo egbe elu gbapịa gị anya. Ngwanụ, ole onye na-agara? Onye megi ihe taa wụ nwoke na ana akpọ KOK. K.O.K. Okay, sweet ọwụ. Mkpụrụ aka tụtụcha gị eze n'ọnụ. Okay. KOK wụ ka a na-ayọ o, ka a na-ayọ nwoke Mbaise na-eme ihe social, na-eme Nigerian Movie Association. Elu ụwa. Elu ụwa, lelenu m. Chief Imo. Ime onye ọ? Edego. KOK mụrụ m na baptism, ka ị na-ajụ m ya ọma onye ọ. KOK wụ my baptismal father, ka ya mụrụ m na baptism, mụọ m na confession, mụọ m na marriage, ọ front ya mụọ m na biological, ya ya mụọ m physical njọ. Ọ bụ na mma n'ụwa ga-emecha tụgharịa ruo otu ọrụ ka ana m ekwesị ya ngwa, go unto the world and born me into the world. Mana etu o siri masị Chineke, ebe ọ rịtụkwa ndụ, he can still answer my father. Taa ka ọ na-eme 60th year birthday. Nwoke ahụ eruole 60, m hụ bụ echekwa mmụọ nwa okorobịa ntakịrị ya. Chief Imo, onye na-confuse m. Chief Imo, isi m onye ka na-ayọ, ka na-ayọ. Na-eme ọ na-eme ihe film. Ọ na-eme ihe movie, ọ bụla film ikwe film ya dị ka ordinary ihe. Movie dị iche, film dị iche. Film onwe onye ọbụla a na-elelele film. Movie kwanụ nke ndị gbụrụ ọkpụrụkpọ, ndị mgbe ọbụla ihụrụ o bujege mmanya ya bụrụ mmanya ote ya etiga aka na akpa foto ya niile ara na ọ tụgburu ụkwụ ote ede nwere akwụkwọ o dere. Ọ wee barrister, o mechara jee shie barrister, ọ bụrụkwa ụmụ ruru ndị atọsi ndị a na-emebi ihe, onye ka gụrụrụ agụrụ gụpụta atọ gụọ barrister. O sikwere n'esisi na Christmas eshirie ihe Mbaise jiri karamba one of Igbo land. Chief Imo, ma nụrụ m ihe ahụ anụ. Ihe Mbaise jiri karamba one of Igbo land, nna oke ahụ oke ya feba m na ntị si a, ụfọdụ ndị ugbo anyị, ụfọdụ gịrị isi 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 echichi ha zaa eriri eji ama ụtọ one of Igbo land. Ụfọdụ gị isi ha chi ọnwụ ike one of Igbo land. Ụfọdụ si egbe elu gbagbuo ha two. Onye kesa o na ihe ga-esiwu ihe Mbaise jiri karamba one and gị lee ya anya, gị makwasị na Mbaise ka mba, because Mbaise na-agbalị. Mbaise nwere onye ị ga-agote gị nụ small name, aha ha niile bụrụ ọkpụrụkpụ. Program m gagoro na Mbaise n'ụwa na m gaa ya n'ọkụ mmụọ banyị na anụgule ma everyday Mbaise na-aka m n'elu and ngote ha gwụrụ ọkpụrụkpụ ihe chọrọ m ga m ebu kana onye m biburu akpa. Na Chief Imo, ịmakwa so many people n'ụwa ahụ. I know them. Ndị are my business counterpart. KOK na all my mmanya mmanya nga anyị ka alụla ya n'ụwa ya mbụ. Mama KOK. Anyị bụrụ ihe hụrụ ihe fụdawa afụdawa gị na-akọbe. Nna kọsịtabara gị otu anyị na ha chi wụrụ maka Chukwu gị efe ndụ. Ihe na-afụdawa afụdawa. Let me run along because taa wụ ụbọchị ukwu. I don't want to go late. Ịma na anyị nwa ọkpụrụkpọ mmadụ. I Chief Imo, ya. Ee, enweghị m otu ị ga-esi kọchara m ihe a gị gbapụ. Olee ihe m rụrụ gagwanụ nga? Chief Imo, mesoro gị na mesoro gị. Ọ wụrụ ilere anya, ma elere anya. Nna m nwụdobere ya nke emebe o ịma na ụnụ nwa ndị ori n'ozi ihe ihe m gwara gị emebe birthday for ndị gbara ọkpụrụkpụ, for the big boys, wanna chill with the big boys, you go dey run. Kịtị kịtị dey run, kata kata, no fit drink water drop cup. Ọ ihe m ji si mesoro gị gawa. Ị ga-awa ogbenye nwụrụ amụsụ. Ka soro Kraịst, ka soro Kraịst, ka ọ dịrị gị ma hapụ ka chiti ebe ọ bụ na isi elu ọnwụ sị ị ga-ete ị ga-eme gwa wụ just were meghee ọnụ gị, ọnụ rere ure gbara ụka, sị m ngado m soro gị happy birthday, happy birthday, happy birthday. Kama ị ga-eme gị gaa na page ya na social media ke oke say ha happy birthday, mana iso m agawa iburu m enwere ike ruo na gate bụ ha ba nsọ mba tụmere ihe mụ na mmanụ ọcha kwụ abịaji ee anyị bụ ọkpụrụkpọ mmadụ ka anyị nwee the day, so let me run along. Ngwanụ, sịrị m ya happy birthday. Happy birthday. Oya, onye agbakwana chi ibe ya gbara o. Ngwa, ka anyị see ya ese, ka anyị see ya ese.